kwekuo ama onye nọ na afọ ebe a kịta anụ ka a na-akpọ Nnatu the family doctor ebe na na-enweta ụmụ nkịrịkịrịkịrị nkata dịsị agha na-abịa ịga n'ihe dịka ịga na ọkụ ifuru ụmụ ururu azụ eji eme dị ofe ọkụ ya ị na-ajụta ị na-ajụrụ azụ ije anyị ga-abụ ije ọgazi onye ọ gaziri ya rie o nwere mmụta ịchọ ka nkọwa ebe a ọ bụ ụfọdụ ndị mara na-asị gịnị kpatara na afọrọ gị na nwunye gị na okeshọn gị na nwunye gị dakpọ nwunye gị eje okeshọn biko ebe nsị ka nkọwa ihe ọ mmadụ niile ị na-akpọ nwunye ha ejesi okeshọn niile ha nwelu ka ọ nọ nwere ndị ọ dị mkpa na ha ga-akpọ wee je yes ụmụ nwaanyị nwere ike gbaa nke atakụ mana nwoke were uche were nọrọ otu a nnọkịta na okechara m ga-akpọ nwunye m ga-eje ugboro ole ka m ga-akpụ ya wee je azụ onye na-arụ MC njebe Enugu mkpọrọ ya njebe Ogidi mkpọrọ ya njebe Ọba mkpọrọ ya njebe a na-ejegharị jọsụrụ mmiri ya ebe ọ mara njiri nnọọ 4 days anọ 4 days nke ahụ so enweghị na-agba ka ịmata taa ọ dị akpọ nwunye eji Okechọ nwụrụ ndị ọ bụ anyị nwebụ ndị vidiyo anyị n'ọrụ ndị foto anyị n'ọrụ nwaanyị nụtara di DJ nwee ndidi Krismas gbaa ya asọ ịnụta di nwaanyị na-eme ịnụta nwaanyị na-eme decoration Krismas gbaa asọ ịlụta Nnatu the family doctor before Krismas gbaa asọ ịlụtakwa ndị egwu buka na ha Krismas gbaa ya asọ ndị na-amị azụ ndị na-ere anụ ndị na-ele mmanya ndị na-anya moto Krismas ma gịnị gbaa ya asọ ndị ọ dịrị bụ ndị ebe ndị ọrụ bekee ndị enyere ohere ọ bụrụ maka na ahịa na-azụ n'Ọnịcha nke a bụ ọkwa dị oke mkpa ka ị wee malụ tupu ị ga-eme ka onye vidiyo onye foto onye MC as choice na as your husband buru ụzọ ihe efe ndidi me gịnị isi onwe gị daalụ maka ozi a efe na-apụ ọgbọ